As a column can draw you now equal about to get a cap before, but I want you to say it now. What do you represent as a person? What do you represent? What do you stand for? If I stand there for I promote Igbo, he worked Odinana Igbo, bro Igbo per se. Odinana Igbo, Igbo spirituality. Igbo teno from the fringes into the mainstream. Actually, if we zikolo mu imo Odinana Igbo agwo before afọ ị na-eme Odinana ọsọ oyi n'anya. Ife represent imo Odinana ka ọ tọọ ụtọ ka ịma na Odinana abụrụ ife na-asọ oyi. Amami na aghọta ka ịma na Odinana abụrụ ife aya ezo mgbe na-achọ ibido a na-atry ka nzo ezo si ha na onwe ife ọjọọ na-eme. Or somebody understand their rights and all that. Man, that the Constitution of the Federal Republic of Nigeria adore against Odinana. In fact, all acknowledge there 3 religions in the Constitution of Nigeria: Christianity, Islam, and African traditional religion. So how to recognize within the Constitution. So when he for John name, why made you ezo when I practice Odinana and Kenden Namfa Zotala ya na melu we zotanya bana. So if I name oka, if I represent Ogono, Odinana Edwacha, cleanliness. I'm on the hota. Yes. Called auto. Oh, why if Hana, if I exude, one way you from for that. If I go see no ya wo onyo Odinana. Just like if we a priest, no zoka. More need you if you say I won't go with it, or say I won't batalube, also I won't cash le unawares. O kwesi inwe ife gosi na onye a na-efe ọwụ otu a ka ọ dị mgbe ọ na-efolo ezikolo mmụọ ya ama na onye a wụ onye ọdịnala na onye a wụ priest n'ụzọ ọdịnala. Dalorin no. Bam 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 bam. And by unu maka isi mi ano ge bam ebe no maka isi apeli na bam no na mmemme nka ikpo bam ebe anyị na-adọwa okwu agba ebe anyị na-akpọta ndị nwelo ike eji anani ndị nwelo ive eji ekwu okwu ndị ọdịka ọ dị anyị people that shape the society with their visions and presentations ebe abụ no anyị kpọpe enye ọgbaba nke anyị kwujuo ya ekwu ọzọ nke anyị melujuo ya eme ọzọ afam ka bụ Dr. Chijioke Igwendo Odogwu ya mbaba ezigbo onye Aba tata anyị nwere onye ụfọdụ n'ime unu kwesịrị ịma n'iru akwụkwọ onye bịa modernize ya the whole picture of Odinana onye bịa ọ na-eme ka Odinana bụrụ ife ndị Gen Z na-aghọta onye bụ one of the mantra ya bụ why you are feeding your chi also feed your brain. Tata anyị na-anabata ezigbo mmadụ Nze Tobe Osigwe ezikolo mmụọ nwanne m nnọọ na gbam otego anyị chụba anya bụ nwata nwoke otego anyị yọbali asị anyị bịa nọnyere anyị mana ọ dị enwefe tata ọsị ka anyị na ya kparụta obere nkata Nze Tobe nọ na gbam nke nwata nwoke a ka anyị echenji nwata nwoke ka ewu ọ na ka onye chili ọzọ asị na ndị baanyị sị na ngwelele ọjị abụrụzi nwa onye ọ na-achili ọzọ ọsị ahụ n'ọdụ wee chi ọzọ o sigo from obere wee baa nnukwu maka ife eji echi ọzọ abụrụkwa ọzọ anyị chili abụrụ ọzọ asachalụ ụmụ ọzọ a na-echi mmadụ na nwata nwee ife na mmadụ chizulu ba ife niile a na-aba mezu ife niile a na-eme ma agụmagụ niile a na-eme n'ọzọ ụfọdụ ndị na-agba njata for design njata ya gba abụrụ for design ọ ife mere o take 3.5 years ichinye ọzọ Nnewi abụrụ ọzọ ụmụazị nne nna anyị nọ ịbịa Igwe kọwala ekele onye bụ Nze Tobe Osigwe gaa n'iru. Okay, Nze Tobe Osigwe bụ first a writer, then awume edibia, then awume an Igbo cultural promoter or ambassador. Anyị na-eme ka ọdịnala dị ọcha n'anya ka ndị mmadụ ghọta ife wo ọdịnala Igbo, ghọta ife wo omenala Igbo. So basically, if I'm a writer, ebido m as a film writer,
baa filmmaking mana olu oge ekwuru na mmechi ọzọ at a certain age wee bido the process bugolo ụzọ lụọ agwụ mewe ife dibịa from there wee chie ọzọ with the last thing nchili in my quest to edu initiated into Igbo rights and tradition. So if I be if I'm a writer, I'm a dibia, and I'm an Igbo cultural promoter. All of we promote ma kwikolo on wine chioze we chi ezikolo mmụọ ikolo ka na kwikolo ka ndị mmadụ wee ghọta ọdịnala Igbo wee maa na so many things ekwuru maka ọdịnala Igbo abụrụ otu esi wee ekwu na ọ bụchara eziokwu na ndị kọrọ aka ahụ ndị aghọta ha ọdịnala no ha pentilie bad ndị oyibo si if you want to give a dog a bad name, if you want to kill a dog you give it a bad name. Okwe hotago. So aja afa niile ahụ enyelu ọdịnala Igbo omenala Igbo ka e wee megonu ka e wee berie ka e wee demystify ye o ife anyị jizi kịta anyị ji oyiwo maka na nke ikpeazụ agwa agago school anyị jizi oyiwo wee na-agbalị ife niile wee na-atụ ka i wee fie anyị na-agbalịkwa ka i wee kweta ọ ka e wee nwee complete story because nwanne anyị nwaanyị Chimamanda mee lecture wee kwuo the danger of a single story anyị adịghị eme evangelism ha akọwa ka i wee megonu ka i wee kweta ka join anyị mba ikwesịghị join ife a na-agbawe ka inene nke megonu inene nke a ịnalụzie ijetulu uche among na hota instead of you that they make a judgment from a place of half education or miseducation. Education kwesedo research based. Emphasize yes, emphasize jizia ka omegono conclude nke. So if I na promote Odinana wo kai we explain where a lot of things ndị nna ife ejero school mgbe ewu bialo akọwani ho ndị na-akọwa wolu ndị ade eme ọdịnala all why dey ibuzo wee bawa ọdịnala practice ọdịnala for how many years before I wee pụta wee megolo wee kọwa wee ịmana before ife a na-ekwu na onweghị onye agụghọ mmụọ wee je ụka ife a nọ na nke ikpeazụ a onye ọ na-ejechago ụka wee nachiyata ego kwazi mmụọ no rinne ụfọdụ n'ime anyị ga na-afụ na social media ụfọdụ n'ime anyị nwee ike na-asị na onye di ya tụkwa n'ogbe m na mụ na ya gaka secondary school na amụkọ m ya n'ụlọ ụka anyị mgbe nwa enwe ike ịrọnụrụ anyị through your background kedu ebe amụghị kedu ebe ị ga primary school kedu ebe ito ikolobia kedu ebe ime street kedu ebe ide waye kedu ebe ịchụ ngwele gaa n'iru. Amụ m na Nnewi nto na Nnewi amụ m na Nnewi na Mkpọka Okpuno eze ọbụ Nnewi ka amụrụ m nga school na Good Shepherd Nursery and Primary School na Nnewi ahụkwa for my secondary wee gawa FGC Okigwe Federal Government College Okigwe ebe a ka ngo secondary school gocha ibido from JS1 finishing at JS3 SS3 nene WAEC nene NECO na ebe ahụ wee je for university wee je University of Nigeria Nsukka, that's the only university in the southeast. Then JHA UNN Bago Lagos wee je Royal Arts Academy. Na Royal Arts Academy Lagos ka mo screenwriting ebe ahụ ka mo film as in fundamentals of screenwriting nji wee ba film into the film industry. Mochakwe na chigatakwa Nnewi na Nnewi ka nno wee lụba ọlụ na Nnewi ka nno wee wụlụ head writer the Johnsons na Nnewi ka nno wee nweta ọlụ the Johnsons no Nnewi the Johnsons ife niile ndị na the Johnsons as in the African biggest sitcom a produce. So na Nnewi ka nno wee na-ede how many episodes they do almost more than 500 and something episodes of the Johnsons na Nnewi ka nno wee decha ndị niile lụrụ ọlụ film na Nnewi ka nsi wee na-alụlụ ha ọlụ film. So na Nnewi wo ogbe m Nnewi a ka nka bi wee luo taa onwe ebe ọzọ m meje ha ma apụ ni apụ ịpụ wụlụ m nnukwu nsogbu before mpụ apụ ya ama. So no Nnewi wu my playground nyawa ogbe m wee luo taa. Enwere ive ikwu oketa dịka ọjọsụ duamaka n'ọnụ obele kedu nke bụ na UNN bụ the only university in South East? University of Nigeria onwe school ọzọ na-aza University of Nigeria ndị ọzọ secondary school UNN ndị ọzọ unu enwere apologies to other universities unu na-eme ọfụma. Anyway, you are my guest, so let me just allow you to shine. Anyway, I'm an UNN. Only the UNN. Only way fellow lion now. Ikweta n'ive a na-ekwu.
ebe nje bụ Unizik and I'm on department ngo bụ theater art and I'm on a theater art na UNN na Anwala. Mban. When it comes to ndị Unizik na-abịa na department theater art bịa na agụlọ ọkụ den. Onye nwa ndị a na-agakwa ndị Unizik theater ha n'ife a na-eme. Can even go na university? Theater and film studies. Theater arts can go. Ewo. Paul Robson. Okay. So onye unu ji ekobo no Obi Okoli wetele unu film. I'm not sure no Obi Okoli go to theater arts now. Or just all lecture there. Yes, lecture kan na-ekwu na. Yeah, dey ekwu imako Chance Novia, imako Obi Emelonye. A na-agwa Kingmakers na-ekwu Obi Emelonye did not do theater art. Onye gwalago. Mbom make your research. Obi Emelonye from my department, Paul Robson Kosi. I go selling a lot of people. Even my UK and Nobi melo English mgbe English iwo English and drama. Obi Emelonye bụ na UNN ka ọ go bro theater. Onye UNN theater arts ka ọ go. Je make your research. Okay. Okwa mu daily film. Mu daily that will be done. Okay. Case guys we connect. Okay. All based on the Borapo departmental level. Okay. So okay, let me allow you to win as my guest. So what? Dalorin Ezikolommo can join you now able to get a cap before, but I want you to say it now. What do you represent as a person? What do you represent? What do you stand for? If I stand there for I promote Igbo. He worked Odinana Igbo, bru Igbo per se. Odinana Igbo, Igbo spirituality. Ibupteno from the fringes into the mainstream. Actually, if we Ezikolommo ime Odinana Igbo agụ before afọ ị na-eme Odinana or so inanya. If I represent ime Odinana ka ọ tọọ ụtọ ka ị maa na Odinana abụrụ ife na-asọ oyi. Amami na aghọta ka ị maa na Odinana abụrụ ife aya ezo mgbe na-achọ ibido a na-atry ka nzo ezo si ha na onweghị ife ọjọọ na-eme. Or somebody understand their rights and all that. Man, that the Constitution of the Federal Republic of Nigeria adore against Odinana. In fact, all acknowledge three religions in the Constitution of Nigeria: Christianity, Islam, and African traditional religion. So how to recognize within the Constitution. So when he for John name, why made you ezo when I practice Odinana and Kenden Namfa Zotala ya na melu zotanya bana. So if I name if I represent Ogono, Odinana Edwacha, cleanliness. I'm on the hota. Yes. Called auto. Oh, why if Hana, if I exude, won't be a Jew from for that. If I go see no ya wo onyo Odinana. Just like if we a priest, no zoka. More need you if you say I won't get with it, or say I won't batalube, also I won't cash unawares, or kwasi if I go see. No nya na ife owu otu akodo mgbe ọ na-efolo Ezikolommo ama na onye onye Odinana na onye a priest n'ụzọ Odinana. Dalorin no enwe ifiku maka the Johnsons. This is the first time I'm hearing that you are. Is it part of the writers or the major writer? Iwike ijoso gbala in touch eba. Onye create the Johnsons Ikumade. Onye Abagan, I think. Either Abagan or Abatayete. Nya created the Johnsons for native media. So, May first episode and the second episode. First season and the second season. The first season, they got 6 episodes. Then the second season, 26 episodes. They were like, Yoba. Then Mnet Shock expand the show. Yeah, about 118 episodes. Nakia Yedini, which our writer, more the first writer in Wetalo. By then, all along the Mnet, all the way then I'm like, 15 or 16 film and name 16 film I have African Magic original films comedy sugasini fendelu. My name is also Nanyolugo. So many people are asking me, how do you make so much money at this your young age? And I ask them, why do you carry so much money and put in the bank when you can carry the same money and put in the land? I am who I am today because I do land banking with Pine Leaf Estate and Properties Limited.